ndeke nọkwa n'ala ha ji m dekwanụ ndị nọ n'ahịa ndeke nọ n'ala Jonathan ya na-eji paspọtụ n'ala ụmụnne na-ege m ntị unu nụrụ ife dis our brother na-ekwu ya bụ eke ndị China ọ dị ka aka jie you understand me ọmanọrụkwa ebe afọ aka jie wow ndị Igbo always be your brother's keeper, you know. Onye agha na nwanne ya ebe akwụkwọ ọ ma na aka ejide gị because of akwụkwọ you understand me ọ ma na-ekwu okwu na-agwakwa ụmụnne ndị ọzọ dị anyị eti ikwe n'isi n'ụzọ agalọ na eke nọkwa ọrụ you understand me some of unu kịta you watch this video kịta ị ga-ajọ Sofia na ọjọ say you know normal thing mana ihe a kịta na onye nọgo na this type of condition nene this video kịta ọ ga-aghọta ka this guy si wee nọrọ the kind of tension na obu mmapụ ji this guy gite ebe a na do you understand what I'm saying? Only a galon go understand ndị nọgolu na this type of condition ya bụ na fe nwere akwụkwọ ma ọ bụ go temporary ma permanent do you understand me ga-aghọta kịta condition this our brother kịta ya n'afọ ebe a but ọ nọkwa na this condition ma na-azakwa kọdụ na-agwakwa ndị be anyị ndị ọzọ na-ekwe na eke nọ n'ala ịghọtago mana o nwere efe nchọ ịgwa gị nwa bụ nwanne nne ege m ntị nwanne ịgbata obodo whether Asia or Europe try everything possible best na ego ọbụla ị na-alụta na ị na-esi evu ka ị secure godo ground kedu ife bụ secure ground a gị nwee inweta akwụkwọ ịbụrụ that ọ bụ yara anọzi azị illegal immigrant ị nọrọ azị legal immigrant do you understand me akwụkwọ ga-eme gị dị comfortable akwụkwọ ga-eme gị akpọgodogo na another city na onwe business dị ịka obi jee ya because na iji akwụkwọ mana ọ bụ na ijila akwụkwọ like this o nwere some certain things ọ ga na-erimit gị maka some of our people ya wabịara kwa obodo oyibo ozugbo ego ọbụla ị na-enweta ị na-ese ndị back home kedu how sure onye ahụ ị na-ese ndị ego ahụ na onwe ife mere gịnị because of akwụkwọ na enwetara gị report gị na ego ahụ dị ntat and ọ bụrụ na ị ga-esi ndị ego make sure na nọ na akaụntụ gị do you understand me ọ bụ etu a some of us ya wabịa kwa obodo oyibo a na-alụta ego a na-ese ndị nwanne uncle sister a na-ese ndị ego do you understand me instead of gị nwee gbawagodo mbọ secure godo ya ground make sure godo na ị nwetara akwụkwọ ọ sị nya bụ temporary or permanent especially Asian country ị ga-afụ some of our people like this eji because of akwụkwọ wụpụ from kondo ya skyscraper ju pịa risi onwe ya ọ bụrụ ọgwụ ka ị zụrụ ọ bụrụ ọrụ ka ị tụrụ mana ọ na ị na-agba ọsọ because ichetego n'obodo mụ na gị na-abụ na abụrụ obodo anyị si abụrụ obodo kama ị ya agba aka wee na because ọkwa na nyawa ihe na-etinye a lot of our people na this issue do you understand what I'm saying? But look at now condition ya dị na onye ọbụla nọgolo onye ọbụla chọgolo akwụkwọ n'obodo oyibo ya ọrụ na eke na-abịa ọchịrị obi n'aka we understand situation this our brother but upon that obi nwanne na onye agha na nwanne ebi ya brother's keeper o nyere ya ịgba nkịta ụmụnne ndị ọzọ si na skyscraper lituo ha nakwara apụta from lift ndị eke na-anwụkọsịfa ka ebe ejere ọkụ azụ do you understand? So nwanne m ịbata obodo oyibo the first thing ị niile ihe na-achọpụ akwụkwọ ejikwa na-ewu egwu the first thing ị niile ịgbaba mbọ na ya bụ gị na ịnweta akwụkwọ ga-eme epụgoro ịbata akwụkwọ ga-emekwu sef ịchọọ ịtara ya rọọ ka isi obodo afọ ịnọ ma ọ bụ na obodo ịnọ na ya na-adịchọrọ conducive enough isi na ya natara ya jee mbasi ọzọ ma apply ma na ga-enye gị visa o nwere ike itinye o nwere ike sometimes ọ na-work do you understand what mana ọ bụ na ị nwere akwụkwọ ifunatịna ya na-eme all these things ekenekwe gị nwanne na-ege m ntị ka emesịa